Na mbọ ntọ nọ egwu Enugu steeti be anyị. Hey! Gbagbankolobịa, ọ bụkwa egwu ndị siri ike. A heartfelt dedication to the wonderful people of Enugu State and the entire Igbo community globally. Ala Igbo ga-adị o. Big respect to late Mike Alaputa, former band leader, Princess Band Enugu. Ndị Igbo be anyị. Kiribakam pekem pekem, kiribakam pekem pa. Bakam pekem pekem, bakam pekem pa. Iyo. Sekem sekem sekem, bakam pekem pa. Bakam sebem bakam sebem sebem pa. Iyo. Ndị Enugu be anyị, ndị eji eme ọnụ. Were nwayọọ na-enye m okporoko na eze adịghị m. Biko were nwayọọ na-enye m okporoko na enweghị m eze. Ị na-anụ ihe m na-ekwu? Ị na-anụ ihe m na-aka? Polisi nwe nche, onye ọcha nwe ọda, ndị jọji nwe ikpe, na deraiva nwe ụzọ, ndị nkụzi nwe chọk, na ndị fada nwe akwụkwọ, Uche nwe mike, kọtụma nwe ije, kọtụma meghe n'ụmụ ụzọ na oyi na-atụ nwa bịara ije. Ịnyanga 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 mere ihe na-ada. Ọ bụ na ilekete m lekete m ọsọ gị gbanye ka n'ukwu. Ilekete m lekete m ọsọ gị demerube egwu. Nekwuru m ihe mere m. Otu nwaanyị mụrụ nwa aka ọma. Mbọ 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 dere. Ndị Enugwu be anyị na oyi na-atụ nwa bịara ije. Na mbọ ntọ nọ ise isii asaa. Ọya chọọ ya chọọ. Iyo iyo koko. Iyo iyo koko. Iyo iyo koko. Gịrịgba nselebe m. Gịgba nsekense. Gịgba nselebe nse. Ngwa paịtawa ya. Paịtawa ya. Sị gị paịtawa ya. Tinye ọkpa n'egwu. Tewe ya etewe. Gịgba nsekense. Paịtawa ya. Paịtawa ya. Nwune paịtawa ya. Tewe ya etewe. Gịgba nsekense. Egwu anyị. Anụ m ya. Igbo to the world. Otu a. 1042 ebe Ashia. Etowe ndị dị mma ndị dị njọ ewewe iwe. Na mbọ ntọ nọ ise isii asaa. Imetụ maka m ewere mbe wee bewe gị isi. Ị bụ onye. Mgbe anyị dị n'okorobịa. Hamidu Bọnchị gbagide m tọọchị na-eche ncha tagide m n'ike. Ee. Ọyawa. Bashkọrọ na-enweghị bureki na-agba eji ọsọ. Nwa obodo nwaka. Nwa obodo nwaka. Asị m nwa obodo nwaba. Akpụkọrị akụrị akụrị akpụkọrị nwanne ya. Iyo iyo koko. Steeti okwu kwuru unu n'ala. Abia Steeti, ndị ọma, ha egwu esetikwago. Ndị Igbo niile, home nakwa abroad. Iyo iyo koko, iyo iyo koko, iyo iyo koko. Kiribam selebem, kibam sekense, kibam selebense. Ngwa paitawa ya, paitawa ya, sigi paitawa ya. Tinye ọkpa n'egwu, tewe ya etewe. Kibam sekense, paitawa ya, paitawa ya, paitawa ya, tewe ya etewe. Polisi nweta gị, o jide gị. Onye polisi nweta gị, o jide gị, o nweta gị. Tiligbam selebemse, ọdọntie, ọdọntie, egwu anyị. A special shout out to the talented folks at Pami Udubonch Cultural Group. Ọ ga-abalị unu.